Nyanulu di na di enwe fuel station. Eyotago. So, na nyanwa na anọ na shop. Die na-agbaghalị na-eme ife ndị ọzọ ịghọta na so na faji ego. Ọsị m dị ụtọ na ọnyanwa dị in charge. Nya bịa na-enyere ụmụnne ya akarị nne na-ebulu ego dị na-ebulekebe nne ya. Ọkwa ịghọtago. So, na ofu nwanne ya nwoke adọrọ happy maka ụdị ọnọ na ụdị respect na ụdị ugwu a na-akwanyere ya dị ụtọ ife ya na-ewelitebe nne ya. Ọsị m na nwanne ya nwoke anụwa na ọ na-anụ nwaanyị o na enyegokweli ya aka o na enye gị 500,000 mesie na o nwere ego ọ yọrọ ya nyasị a na ọdụrụ ịghọta kịta ya nwere ụmụnne na-anọ yes plus ya nwa ọrụ ise ka fado ya na-enyesiri fa ncha niile aka maka na onye nwa bụ onye aka siri ike mana ịgwazi ya weta nke a na ọ dị too much ya wee sị a na ị ga-adọrọ ọsị m nne na ọ bụchakwa ife ya mee nwanne ya nwoke na be nne ya na ọnya nwa dozirie na mmiri na-agbabefe na ọnya gbafuru ihe ọbụla na-eme befa na ọnya nwa na ya rụpụrụ oze nke nna ya kụgharị anya gbamgbam mgbe ụfọdụ ya mesie di eji ọnya ya sị ya na nwanne ya nwoke mere jos na-ebugogo nwanne ya nwoke maka na ya chọrọ ka di tili ya anya ụfọdụ ụmụ nwaanyị ewo ọsị ma ọkwanye ife a na-eme ọntị ya na nwanne ya nwoke wee so okwu nwanne ya nwoke wee delu fam wee dekwulu di ya na di ya wee bido wee kpaba ya na di ya wee bido wee tọba na ya amụrọ na mgbe ya jekwa malụ na ọdụgo late ma anyị amaala na nwanne ya nwoke kpalụ di esi ya kedu ihe o ji bụrụ sọsọ nwunye ka ọ na-eneta anya ya extend ya the hands of ineta anya to his people ọ bụrụ sọsọ nwunye dị charge ọ na-ene ikwelu nwunye anya n'ife ọ na-eme maka ọnụ ụmụ nwaanyị di ya wee bata wee kwụrụ ọtọ wee ya na ya mara ma nwanne ya nwoke omelu di ya ọgwụ di ya wee bido wee mebe investigation chekiwe gie chekiwe account chekiwe everything to the point na di ekpochichekwulu ụfọdụ ụmụ ụbọchị si ewere alụ ọrụ di wee kpọọ ọnya wee sị ya na ya afụgo ihe o ji ego eme na bido tata gaba na ebe ya ga-efokọs bụ ụmụnne ma mama ya ịghọtago na ya ga na-enyekwu ya ihe ndị lụrụ elu mana etu ya si enetezie na etu ya si egolie gift na etu ya si hapụrụ ya shop na ọma ndozi like that na ya mụrụ ma nwanne ya nwoke ọkọkwuola ife ndị ya mere ụmụnne ya ndị ọzọ di ya wee kwụrụ ọtọ wee na-asịsị anya all the privileges niile ya nwere wezikwuo ses girl tinye na-emezi akaụntụ si m ala wee gbụ ya to the point na di eme travel wee luo gosielu ụmụnne ya gold golu nyanwa watch di ga-abụ oluo travel kpọọ ya na fonu ya na-ekwu ihe acha na-egoteli ya na ọkpọrọ di akpọ na ọka o jesiziela batanya fụsa gold ogo ya wee nenebe wesị ya kedu nke bụ nke ya chedi m onye nwa nwe fancha o wesị ya mba na ọ ga-enwe watch ya wesị ya ka ezi maka ihe ọwụ ka ihe ji bụza watch ka ị gotere anyway na ọnya ga-ebu ụzọ ralụ di esi I don't touch it na e decide go to focus on his people gwana ya ihe nya mee na di ekwere ekwu no n'ikpeazụ ka di bakatala mba wesị ya iwe megide m ihe to the point no ndị bụ unu mepee m anya wee mara onye bụ ebe afọ ka ya nọ wee mebe investigation wee bụrụ nọọ nwanne ya nwoke maka na o nwebasị di na-asa arụ nye welu fonu ya wee nenebe ọ bụrụ na anyị na nwanne nwoke na-akpazi 24/7 osi m nne ụbụ wee gbawa anya ya wee nalụ na-akọlụ mami ya na-ebe ụmụnne na-ebe ma ndị nọ skuul ma ndị akwụdebela ụgwọ ma ndị akwele nkwa na o nwerozi ife a ga-eme osi m nne ya chọrọ imesi disi nwanne ya nwoke ka ekwu na ọ na-eli enyi ya ma ọ na-eli na ya ga-eje gwa nwunye ya regardless na nwanne ya nwoke ka ọ bụ na o nwere ife a na-eme mmadụ ya ama nne ya na-ewegolo nwanne dobe n'akụkụ ịghọtago osi m nwanne ya nwaanyị wee na-ayụ ya sị anya gbasara marriage ka ife nye jiri ya gbasa marriage because na ya nwa ya nọzi n'ike nkịtị ya meghere arụ di ya na-enyo ya meghere arụ di ya na-enyo na di ya trọs ọzọ na di ya afọ ọzọ ya n'anya na di in fact na kịta na marriage ebe na ya dụrọ sure na ya ga-last na this marriage ọsị m ife nwanne mere nwanne ibie amara m ebe m ga-ebido mana mbidogodo na gị nwa bụ nwaanyị chukwu meela gị ebele nwaanyị ọbụla lụrụ di ezokwu na ị ga-enyere ndị bụ na aka bọtụ ebe bụ your family gọị bụ be di gị ma ọ bụ na ịnụtala ezigbo di o na appreciate gị because according to your story ịnụtala ezigbo di love lụ gị nye gị ife niile na appreciate gị instead of you to build with him you decided to build with your family ịgbarazi na family nke gị ka ị na-create iche na ebe ịfọrọ mama gị na ebe afọ ka amụrụ ya mba ebe anụtala ya o wee create family nke eme nye ọdụ oke ọ bụrụ na ọ ma mmele ndị befe ihe mana ịbụzi ife niile dị gị nwe focus ọnya on bunu ọdọkwana mma ọkwana nwa mmadụ bụ ife ama nwanne gị nwoke bụkwa nwa mmadụ yes ya kpata ka di gị si wee kpata
mana ọ bụrụ na ọ kpatara ka di gị si wee kpata ọ bụrụzi ilenda di gị useless na ị na-enyere ndị be unu aka ọ dịrị oke asịra m gị emenyere ndị be unu ihe mana o nwere limit iwe rigidere tuo di gị to the point na ọdụ this mad a na-eto gị nnekwu ada akataka ada na-eli okwu anụ ada meela nke a ị na-ezuzugharị na-ebute ego di gị a na-edi to the point na di gị na-achọ ka ọ chụọ gị kịta to the point na ị na-achọ ịhapụ marriage gị mgbe di gị chụọrọ gị n'ala obe nna gị ka ị ga-afụ nke tọfada fa mee gị ifefa ga-eme gị ị mara na ebe ị nwere ọnụ okwu bube di gị they will even open their mouth to tell you go back to your husband. Yes. Wee bịakwa na gị nwa bụ nwanne nwoke imela alụ amụrụ m ife m ga-akpọ nwanne ọbụla jere ịgba nwanne nwaanyị mgbe ebe ọ na-anụ di ife ahụ kwesịrị ibu na be nna gị wee bụzalụ mgbe ibu dị ọkpala ifele mee gị ịbụrụ mmadụ ọ bụrụ na nwanne gị nwaanyị ahapụ die nata kedu ebe ọ dogo ka ọ ga-anọ gị nwa bụ dị ọkpala n'ụlọ nna ya ka ọ ga-anọ ndo nwere ife ị ga-eme about it ịmakwala ife ịṅụkwala mmiri ala ọfụma ọ bụgodị na nwanne gị nwaanyị na-eme di ajọ ife ịkpọ ọnya dụ ọnya ọdụ gwa ya okwu instead of ibulu datin jebebe die instead of ije ka ịgbasa anya na die maka na ọdụ happy imela alụ ndị nna nna anyị fa ma ọ bụrụ na fa na-afụ ụzọ kwesịrị ibuga ezigbo ọkpọ yes ibeterie maka ada gị ka ọ bụ achọ nna gị afụghị you take over ọ bụrụ gị nwa na-eje agbasa marriage maka ife bụ ịgbasa marriage mmadụ mana gị nwa bụ nwaanyị ijesie nke a survive ịmalụ na ebe bube gị bube di gị nge nwa mama ibelibe sorry to say nwanne gị nwoke papa ibelibe yes mana ọ na-eji n'ife nkwu wee chọọchị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ